Gọọmenti etiti anatago akwụkwọ nchọpụta si n'aka otu kọmitii ehibere ka atụpụta atụmatụ ga-abụ ọkpọkọpị maka ịkwalite agụmakwụkwọ bụ ịgba n'obodo a. Kọmitii ahụ nwere mmadụ 8 n'ime ya bụ ndị e nyere ọrụ ilebara anya n'ọkpụrụkpụ okwu dị iche iche na-esechi aka klọk azụ na ngalaba agụmakwụkwọ. Ha wee kwuo na ha gbasoro nnọọ ezigbo ụkpụrụ na usoro ọrụ dị iche iche ma lụọ ọrụ ma ụtụtụ ma abalị esepụ aka iji wee hụ na ha lụchara ọrụ ahụ e nyere ha n'oge. Princess Ekwuya anụta akara eze ABS na Abuja ga-akọdalu akụkọ a n'isi. Ka ọ na-enye ripọtụ ahụ n'aha ndị kọmitii ahụ ka onye isi oche Dọkịta Nuru Yakubu kwuru na ha rụrụ ọrụ n'ụzọ 13 nke lekiri ụmụaka hapụrụ ụlọ akwụkwọ, ịgụ akwụkwọ ụmụaka ụmụ nwanyị, imegharị usoro ọmụmụ ka o soro n'ihe ekwe na-akụ. O kwusiri ike na akwụkwọ ahụ ga-eme ihe dị iche n'ịgụ akwụkwọ na Naịjirịa ebe ha nyochara akwụkwọ ndị gara aga ma nwee mkparịta ụka n'etiti ha na ndị isi na ministri mmụta. Na nzaghachi ya ka minista mmụta ọkammụta Tahir Mamman sịrị na ministri ahụ ga-amalite kọmitii dị iche iche ileba anya ma nwalee ịhụ na ihe ha mere dabara ọfụma, ebe prezident kwenyere ime ka akwụkwọ sonye n'ihe mba ụwa. O kwere nkwa na ọrụ nke a abụghị maka ịchọ mma ma kwe ndị Naịjirịa nkwa na ha ga-agba mbọ ịhụ na etinyere ya n'ọrụ ka wee dozie mmụta na Naịjirịa. Site na Abuja, Princess Ekwuya, akụkọ ụwa ABS.